Odum Enugu State that possible neke Odum Erike Odum Amwele Balenu Ba Ana Agwo Dabodum Anyinewu Odi Enugu State na Nali local government area Obudayeli Enugu State na Noma Akoya Nali local government area Ibatodu Mado weli ndi chukwu gozili na gozi Ojidejijo kaleze Oke gwalu no kawaleze muna Abia ngele ewu Alusi na jeje Prophet Aruwaleze ama mweke Onye nteja bo bide Wana furo nindo Onyeka ilo Weliwe jebo Odum Enugu State that Webe so yaji Abu mwele tena Omeko si abu mwa Onyeka iji jebo Abushi Wabushi Yeso mukajeta Wabushi Sunday Manuel Mweso mukajeta no kaiji devodo Oke mwa Diadu Egogo Oke mwa Diadu Nabodogu mama jinebu Niye muli ya niye bali ya kebe Webidolu tobe kodogu sieto Webanyu na akwụkwọ Kusi ya kesi akwụkwọ Webido boyi Wejeli boyi otutu ebe didi ishe Chukwudera nidodego Ibonye gabunu weziokwu njako nyega Nabu we megide we si obodi yodo Ejebolu oyibo Ilili nebu adiresi ozumo Dika neba Ojelo tutu ebe didi ishe Lagos State koje beteli nime Nigeria Lagos State kosi we muwe Kachoye sideloja Wejebe Malaba jinebu Equatorial Guinea What the Konyafu capital of Equatorial Guinea Haba Yababu kamwamu nusisi Chukwu kalu wawe gozi enya Yababu kodi mebo Nanuku ibe nnebu Ana magwanu Nokwa na kuru na maloye bale Wabu we kudia Webulu kompili ya Weyanata Nigeria Wagoji yanata Nigeria Waji weisi onodu na newi That Nabu mama aji nebu Omwezi kulisi onodu beni ya nodu That Shamanu managing director Sunday Manuel Meso Mukajeta Group of Company Nigeria Limited One of my port machine One of my first port Even one of my baluba Ana kuro one numero Nyakajiji twenye Watakata buwa Wanya Aguchumuwa no machalodu kabia Wonyo ni
Sunday mana onye mụtara ya n'abọ oke nwa ma gwa nwapụ n'abọ nne ya n'abọ nne ya nke ka anyị na-agbalụ mana ọ dịgo ka ọ ga-adị ọ dịgo ka ọ ga-adị nne ya bụ late ship yeso m ka jọta na nwurugo ewuwe nne ya so n'ọnụ na-ekwulu odu anụmụbụrụ mbọsi enugwu nne ya ba n'oshi odu enyi na mụ enyi ya mbe na nne m ịna onye mụtara nwa na-ahụrụ ahụ n'elu letichi eso m ka jọta na emesịa onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ atakata abụwa oke nwa n'odu owu dị n'Enugu steeti onye ka na-etu agụchi ụmụ nwa na Achalodu agụchi ụmụ nwa nọ na Achalodu nwegwu ozi ebe na-ezube bịa welio webere nwanne ya igbe ego onye ka anyị na-akpọ ewe odezulu prọfet arụwala eze ma nke igbo niile nwee ka onye nteja bụ yelili amagolu mmanụ onye keli ya ebube nwoke osibe n'ọbụ eziokwu akala aka onye na-edu onye n'elu udenna ibe ịkpara ike na-eme oseli na anya okwu ekwugo okwu n'elu ụwa bụ onye ọ gwara enuwo arụbinakuku dayilibuo na chi onye jere igbe ka igbe na-edu n'eke onye nwere bụ eziokwu ewe jakọbụ amụrụ m nwunye nna m bịa ya cheta obi esi ike Chukwu kele ụwa chebe ndị odu ibe anyị bụrụ n'odu ma erike a na-agwụ ọgwụ ọnụ ibe anyị bụrụ n'odu ma erike a na nri local gọọmenti na-eri obu dị n'Enugu steeti anyị nọ n'ime ya tata mama bịa n'Enugu onye na-eme ka si eme ka nna akpọ yi alụsị jọrọ igbe na-akwala agwa prọfeti ndị egwu na n'Igbo na-ekene gị ekene ibe onye mere eziokwu ga-ebunye onye na-enwere onye enyemaka na-ebido n'oge gbasiwa mbọ ike onye na-enwere onye enyemaka na-ebido n'oge gbasiwa mbọ ike mama arụ na ego na-eri oke na ana njeje egwu eme ewe alụzi ihe ọgwa na ala ibitebi ya Ojukwu agụ nne nwanyị alụzi na-eje njem nne meze nwanyị arụ ndị ike nga mụrụ mụbi ya egwu na
n'ọka ewe nnabeze nwanyị uwe kalusi na-emela odu ma Enugu steeti we ọlụsi odu ma bịa ewe alụsi eze bilago ọkpankwu Enugu steeti gakwuwe ọkpankwu ka anyị ji dobe eziokwu n'Enugu steeti odezulu ana odu ma gakwuwe ana odu masị ụtalị n'aka oke mmọnwụ owu na-abịa n'ilo ana odu belebele nwe ibe ewe ana m akpọ oyi malụ oyi mgbe oyi nọ na mba oge ka m na-elotekwu ebe a mmọnwụ na-ebe alụzi n'ọzọ nwogbenye gị ka anyị weze ebu na mba na ọha ọzara be ya alụzi weze ebu na mba na ọha ọzara ideji ogwugwu ibe eji m egwu nwe wee jee igwe Ebonyi steeti na achala Igbo nne m baba m alụzi nte n'Igwe Ebonyi steeti alụzi Igbo na Ebonyi steeti nnameze nwanyị ọtọrọ mba bịakwuo ebe a alụzi tangari na Ebonyi n'Igbo oge ka anyị na-akpọ ude nne m mmanwụ na-ebe ochie dibịa na-aga ọchụwa ọ dịghị ọnyalịnị mmụọ n'aka ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmanwụ odu m Enugu steeti ka ị nọ onye nwere ibe na-eme ibe onye na-enwere ibe na-emerụ n'ibe oge osi n'obu eziokwu onye na-ete mmanya na-agba ama ma jiwere ọkụ onye gbọgbọ nwoke nwa m gaa n'iru agụchi ụmụ nwanyị na Ashalodu onye Ashalodu ma mmanwụ abịa sọsọ chi gị ga-egbu gị a na-agara onye nne ya na nne ya nwụrụ ọnwụrụ uwe iji awele ekwu gị n'azụ ojije ga-ebunye gị mụna gị ilo na nsị na aja abụrụ maka gị mana chetakwa na onye Chukwu na-azọkwa onwe ya ị na-agba mbọ ilo na-achụ gị n'azụ ana ma ya ibe na-emela odu ma ibe na-emela ọcha odu ma ibe aja na dị n'odu chekwa na oke nwa m agụchi ụmụ bịadu n'ego nwa egozi emene iriri nne m onye ri na-ezo onye ama n'afa ike jiri ụtụtụ agụ olu ọ dị ngelele egwu anyị nne m ibe niile mmụọ nọ n'ọdụ nwoke na ya nwanyị sewekwa na nwa m Sunday mane eso m kajeta onye Ashalodu gaa n'iru nwa m nọ ga-adị
akwala o nwere ibe anyị na lilibe egwu ka anyị ji ma mara o nwere ozi ibe anyị na-alụ egwu ka anyị ji eme ojije onye bụ n'anyị mụ n'anya bụ n'anyị iwe na-emela odu ma ya wee o si mụ keneli ya igwe oduma jide igwe n'odu igwe oduma bịadunege nwe gozie mene isiri onye highness igwe igwe oduma jide ebube ka nna akpọ ụwa nna m igwe anyị keneli gị haba onye ka na-etu igwe chọrọ nwanne ofu oduma kendo igwe bịa nna m igwe na-akpụrụ akpụ onye chiligwe na-akpụrụ onye ka a na-etukwuo Muhammadikewan na Nubank CEO Mobi Oil and Gas Nigerian Limited Ọgaga na igwe bịa welu gozio igwe chala one of achala n'odumal ali dindo ilili nne m n'otu aka ahụ o si mụ kenekweli echi Emeka Nduka ka ọdụ na-abụ mmiri wanofa mmiri na-ezolọra niile wanofa agụrụ na-ekwu abịa alụsị agụrụ niile ọdụ alụsị leki ndị agụrụ bịadụ n'ege nwe gozie menezu oji kọmpresọ mọgọ na na ezọmọgọ bịa ewe egwu nwoke mmọnwụ na-eti ọnwụ ya sili na na-abụ isi nkịta kpụlakpụ na-eti ụcha owu onye ọra na-azụ mmiri na-ezọrọ tanta mmiri na-atabịa n'anya ya wee egwe ekele anyị na-aga n'iru anyị na-akpọ iteshi onye ji lọrịsianị ka nna akpọ lọrịsianị bịa onye ka na-etu omenive wadụ n'odu alụsọ omenive wadụ n'odu wee gozie menesu ochisi scholarship eme ọgọ n'ụwa niile egwu ọbịa ọchọ mma obodo ya wee bịa alụsị ndị ọchị odo ekene onye nna gaa n'iru Chukwu ga-agọzi gị onye na-enye mmadụ ka Chukwu na-enye abịa ngelele kwuo anya egwugwu anyị na-ekenekwu shi ezigbo nwanne Lawrence ka na-ekenekwu gweni obodo onye dịka anyị na-ekwu dio Chifu Kristi ọgbata ozu ọra niile anyị abịa onye kpatala ozuwa onye ka Chukwu na-akwụ ụgwọ ọrụ ọtabila onye nwanne ya nwozi ọnụ na-esugbe na-ekele ọgbata ozuwa gadunege nwegwu ozi emene nzu egwu akpọbashi Benjamin unu buru ibu bụba na gwọgwụ ọnụ nwoke osisi dị n'Igbo nwoke osisi Igbo niile ma ndị onye odu
osisi dị n'Igbo oke osisi Igbo niile na India ụmụ Igbo na India unu ekwekwana ka iwe ma oke osisi onye otu na oke osisi daa ụmụ nnụnụ anọ abụọ osisi ya alụ na oke osisi anyị kenere ya ụdagụ na-edeude ebunu na-edegbuo ya bụ ọhịa anyị si nwale m wele kene mmadụ na-egwu agụchi m ụwa anụ nke achala odo mkpọitebechi Prince Babadu bụ egwu na-agbago onye achala odo egwu atụbụ okpuluzo Babadu onye nke m kelele egwu egene onye nwere mmadụ a na-agwọrọ ọgwọ n'ọgbọ ogwugo ekene Chifu Chisomoga agbala nwanyị eze nwanyị dịka nna abụ oyibo ndụ bịa duru nwa ezi omene nsogbu eze nwanyị na nje aba alụsị na-erie ka anyị ya bịa oji atịkpe mọkụ ibizola erike ị na-ebunye ike na-eke na ọhịa na abụọ na nkwụ eze nwanyị nwadibịa na-ezu atị mee nke bụ n'anya eze nwanyị anyị ga-aba kelele egwu na ebubagụ chebagụ ibagụ jemile dị agụ na mmiri njaba anyị kenelu iwe na mmiri njaba iwe egwu kenekweli anyị akpọba Chifu Felix Felix ọga bụ ọga menka bụrụ n'anya na wọrị oyimo menka bụrụ n'anya ibe onye mere egweje ọwụ ya say we will give you more gold. Thank you very much daalụkwa may God bless egwu na-akpọ Chimasi nwoke mmadụ Chimasi ụbọchị n'aka odogwu lome ka anyị na-ekene n'odo onye lome n'odo ma na kelele egwu ekene Prophet ndị egwu na onye amụma egwu na-akụchi ilili nne m dudu m wee ana m agbalụ onye ụlọ ome n'odo ụbọchị n'aka gbabune mmụ na ndị egwu ọhụrụ nwayọ ozi nwayọ na-alụ yabụ ya ji isi ma atụ n'ego mụ bụ welegwu nwe na-aga jee kene Flavor High Chief native dọkịta Anim Samuel Nzeribe ya bụ odogwu nwe anyị kpọrọ abị ya ọnya bụ chief consultant eze nwanyị ọma director managing director Omas Nigerian Limited kaka onye bụ managing director Omas Enterprises odogwu ezuru mmadụ na ka enwere na Port Harcourt ezi oyi ndị obodo ya onye ka anyị na-ekwe ekene oke nwa adịrịsị odumagọ gbagote
oke nwa subu bụ oji wee bịa owe nweli n'odu oyimudadunege ma eweli ego na ka n'iru jisi ike ochukwu na-emekwe n'eze aka ka mmadụ na-enyeli mmadụ enyeli ewe egwe kenebe gị onye akpala okwekonu anyị yana lọlọ nwanyị mma ọzọ oze si na ifeọma ọzọ nwanyị nyabụla ụlọ nwanyị mmịa ka a na-etu mmiri mma ụmụgoje n'oduma mmiri mma ụmụ agba nwanyị na-aga ibi ya maka nara ibi ya bịabụrụ nwegbu ozie mene onye ka na-etukwu ịdị ka chọrọ nwanyị ogele mali mma na gwudi ya n'ihu nwanyị amaka nara ibi ya agwa bụ mma nwanyị osodi ya ma ugabeze nwanyị mma nwee gbozie mere nsogbu ekene agụ na-eme nri nne m ọbịa egwu nwa na-akpọ ha shi promota ndị egwu n'ụwa niile nke ka anyị na-akpọ onye dịka anyị na-ekwu wepụ nwa m chekwube eze ọfọ onye ọma mụlụ n'obize n'ọzọ onye oko n'ọdụ na-akpọ onye oko nke ka anyị na-akpọ ichekwuru ije n'ọzọ anụ oyi alụsị nwere mmiri ọra na-akpụ ya weli nwamene Malaysia otosiwa n'ofu oru mba dịka anyị na-akpọ yana na nwa n'ọbịa na Malaysia ọbịa dịrọzi na Malaysia ụmụazị ma wasasịwa ọbịa jechọba obodo ọbịa ka maka bụ ekwu gị ojije ga-ekwu ne gị mụ na ga-ekwu ne gị kelele ewu onye akpala okwego ogosi ana m ekene bushi Emeka Satoni wa na Shalolo Satoni bịa ugozie unu ncha egwu na-eje oge na egwu a na-akpara oge egwu gwa anyị ji bụrụ ilo ka anyị ji eje obodo ana nne m ha bịara ana m agwa nne mụrụ m nwunye nna m nyelibe egwu akpọbachi Ivanyi ya dịbụrụ Ivanyi Ojukwu ka nna akpọ Nwachukwu ka nna akpọ bịa dulu m na nwoke osisi Igbo niile na-asụ nwoke osisi obodo na-enwere oke osisi a na-akwụdoro obodo na-enwere oke osisi eziokwu a na-akwụdo oke osisi ụmụ Igbo na zubenu wee gbozie menezu nwoke osisi na-eli ọba mma ya wee dịka nna wee kene ebe anyị kenele gị tisikwa ike na-achị ọha na-achị ụmụ Igbo na-echebe ụmụ Igbo na zubenu egwu abịa egwu akpọbachi Livinis Ilomba Shaman Managing Director aka Fela Kuti ya ngịga anyị na-akwalụ Fela Kuti mebe siri ike ngịga egwu na-aba egwu n'oge wee kpọbachi Chief Felix onye buchi obi
n'obi igwe bụ obi bịa dada ka m na-akpọ CEO Obia dada lumilion bịakwa onye bụdị isi Obia na-adara ya dadabịa nwere iwe meketeli ka obi lụwa dịka eji mali ilili nne m ọbịa ana m agwa onye nye na chi ya na-adị na mma prọfeti ndị egwu na-anaghị arụbaleze ama eziokwu a na-ahụchiri were bụ nwata malishi ya dịka o nwere ọgwụ ego n'elu Obia dada alumilion na-alụsi ode n'igbo ode n'olu n'obi igwe bụ ike n'elu unu egwu abụọbachi chifu Franklin aka obele nwa na ya zayo ya wee obele nwa na ya zayo onye obodo alụgwa obele nwa na ya zayo n'ugbo nke ka anyị na-akwele ekene udo dịwalụnụ senedịlụnụ ncha egwu kpọnyitekwu echi Chifu Kenneth Ndụkwụba Oji Pharmaceutical Lemon na Lagos State Chairman Managing Director anyị kelele gị onye ka na-etu Dimbolasta onye mụ Dimbolasta bịa gbali egwu wee gbozie mmemme nzukọ Dimbolasta atakata abụwa alụsị ozi Igbo ndụ onye odu ilili nne mmụọ ibi zụlaziri ike eziokwu a na-agụrị anyị akpọitebe Chief obodo oyibo dịka anyị na-akpọ ite ebe a obodo oyibo ko joint dịka anyị na-ekwe ekene ebe anyị na-eli n'ọnwụnwụ ebe olili n'ọnwụnwụ ibe ọ bụ na ị na-achọ dị n'obodo oyibo nwa m na anyị ekwe ekenebe Chief Festus Godwin Yakwue odogwu na mgbago nara ya wepụrụ oge onye ra na-ede wee ibe onye meri ya na-edeli nwoke ka na-etu kenkenyi na-achị wee nye ọzọ kenkenyi nwegbozie mene nzugbe ma elotekwe n'ụlọ odogwu onye uhobo nachala odu maka nna kenkenyi bịa gbalị igbo ọdụ nwegbozie mene nzugbe achịkwa Chukwu gozie unu ojije na-ebu n'ụlọ si oduma na nli ayịyọ na ayọ unu ibe mekwe n'oyi abụchi mmụwa anụ na ashala oduma onye anyị na ya na-adị na mma na akalisi obodo belubelube lili ụda ezugbo ọkụkụ na-agwa agwa gadi na ibe ọkụkụ na-akwali webụrụ ka ibe ji ya kara anya kadama na ọbụbụ nwanụrụ n'olu ya nne m ọda agụshu Sunday Samuel wee so mụ ka jete gosinyekwu uche na nnukwu ibe m na-ekwu mụ na ndị egwu m na-etu gị obele nwa na-amị ili enu
anụ dị iche iche nọ n'ọbịa na amaro nke ga-egbu ibi ya egwu kenele gị ọya kemobịa kenekwe chi promota ndị egwu haba aishi chika ike akọ onye nteja bụ alụsị na-eli azụ na-achala ụlọ nteje na nke ikpeazụ zụwa ya ga mmanye ekele nwanne mmadụ abụrụ ọhịa Saron King exchange ọ na-ede n'igwe ede n'oyibo ewe anya ekele ana m ekenekwu nwanne ya chi promota ndị egwu dabo nwanyị nteja bụ ogubi ya dabo ewu dabo alụsị ojibo na-eme ọgọbi ya dabo nwanyị dịka ọdụ na-akpọ egwu jọli mba oge nwelili ilo ojije na-ekwu n'ụlọ na na-ekwu n'ụlọ sie n'ike lilili nne m onye chukwu na-eche gwa onwe ya onye chukwu na-azọ n'onwe ya onye agbala okwego ichọkụ nọ n'ụlọ ugbenye ya na-azụ